Hello, my name is Yvonne Mbanefo. This is another one of our daily dose of Igbo words and phrases. Today's Igbo word is Ota Akara. Ota Akara means nursery school. Learn how to say it by repeating after me. Ota Akara. Ota Akara. Ota Akara. You won't know how to say it unless you practice. Now we'll look at some sentences using Ota Akara. Nke a bụ ụmụ Ota Akara na onye nkuzi ha. Nke a bụ ụmụ Ota Akara na onye nkuzi ha. Nke a bụ ụmụ Ota Akara na onye nkuzi ha. Ụmụ Ota Akara a na-egwu egwuregwu. Ụmụ Ota Akara a na-egwu egwuregwu. Ụmụ Ota Akara a na-egwu egwuregwu. Onye nkuzi Ota Akara jụrụ ha ajụjụ. Onye nkuzi Ota Akara jụrụ ha ajụjụ. Onye nkuzi Ota Akara jụrụ ha ajụjụ. Ụmụ Ota Akara a bụ ezigbo enyi. Ụmụ Ota Akara a bụ ezigbo enyi. Ụmụ Ota Akara a bụ ezigbo enyi. Ota Akara. Ota Akara. I'm Yvonne Mbanefo, and that was one of our daily dose of Igbo words and phrases.